Na we dey do am. Yes. Na our grandpapa leave am for us. Yes, bros. And if you do am, you no go regret am. Thank you, thank you very much. Nwayọọ, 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 nwayọọ. All right.